Good afternoon, everyone. Ụmụ ọdịnala Igbo ekenena m ụnụ. Aka m bụkwa Ugochi tubelu n'Oraifite. Abịara m n'ehihie tata wee na-asị na ihe ọmaka mere anyị niile. Tata bụ afọ na afọ ya fọtara anyị ihe ọma. Anyị si na igboro ihe anyị ga-ebute mma, igbo na-azọ ebute mma, igbo n'aka n'ihi anyị ebute mma, igbo n'aka ebe anyị na-ebute mma. A sị ka ihe ọma na-emere nwoke na-emere nwaanyị, ya gazie n'ọfọ. Ihe m chọrọ ịkọwa n'ụbọchị tata bụ part 2 of ihe anyị kọwara na last video anyị bụ reincarnation, mmadụ ịbịakwa ụwa ọzọ. Mma achọ ka m summarize ya ihe anyị kwuru na part 1 anyị wee banye part 2 maka ndị enweghị ohere wee nene ya bụ ihe onyonyo nke part 1 ka ha nwee ike ịghọta ebe anyị kwụsịrị na ebe anyị bidoro taa. Ihe m na-achọ ịkọwa na ya bụ akọwara na reincarnation na mmadụ incarnation na mmadụ na nwere ohere ịbịa ụwa ugboro ugboro in search of perfection. Now mana mmadụ niile enweghị ofu ọnụọgụ bụ onye ha ga-abịa. Ọ dipendere n'ihe onye bịara ime ya na ebe onye bidoro na ebe ọ kwụsịrị. So ọnya kpatara ya. Mana reincarnation were pure fact. Enwere a lot of proof biblically. O nwere ebe Jizọs tụrụ ụmụazị wee sị ha onye ka ndị mmadụ na-eche na ya. Ihe ọ pụtara na ọ data ajụjụ ahụ gosiri na ya nwere onwe ya ma ihe nwere reincarnation. O wee na-ajụzi ndị mma maka ọma na ndị Juu na omenala ha kwenyere na reincarnation. Ha wee sị ya ụfọdụ si na-ewe Elijah ngwere anwụ, ụfọdụ si na iwe ofu onye n'ime ndị ama mgbe ochie. O wee jụọ ha kekwana onye ọnụ nwere onwe unu chere ha wee zaba. Ihe m chọrọ iweta ebe ahụ bụ na ya nwere onwe ya enwere mgbe ọ sịrị ha mba enwe reincarnation. Ọ bụrụ na enwe reincarnation ọ ga-asị ha gị tatụpụzi wee sị mba enwe reincarnation, mana ọ chọrọ ka ọ mara nghọta ha. So in our own tradition Africa, enweghị ọtụtụ ndị mmadụ nwekwara mark onye nọ n'ụwa ụwa. Then ihe na-achị kọwa na reincarnation is fact. Example, maka ihe na reincarnation is fact, oge mmadụ na-enwe second chance to inwe ike wee perfect onwe onye a perfect onwe wee nago na upper level ebe a kpọrọ ndị ichie n'ọdịnala Igbo. Ndị ichie bụ a level of decision makers. Enwere hierarchies, enwere ndị guides, angels, ndị ichie na ndị ezumezu dị iche iche. Etu akọ dịkwa na Christendom. Enwere ndị mmụọma, nwee ndị archangels, nwee 24 elders, nwee elders, nwee 9 choirs of angels. Ihe niile bụ spiritual hierarchy. Now, I will call one now. Reincarnation now. You can see him only not a woman. I will call one now. Only not a woman. Ya guide. The closest being to you. I will call one now. Mother, ya only not a woman. Standing what we never know. I will call one. See, no one mother say what we never know. Or only mother only not a woman. Okay, I must stand near Bafago. Ọ bụrụ na ị mara onye ọ na ị nwere ike ife east, anyị wee kọwara ndị mmadụ ị na-ekpe ekpere locate where is east, even why is at ya ka ife east because it's a source of power. Now ife that is ya nwa ịkpọ chi onye nọrọ m ụwa bịa gwa na akwụdoro m ihe gbazie chi gị ihe ya imechi ihe ọchị gị si ya biko ya mee ka ịpụta ihe ya gosi na onwe ana m achị gwa na chi ya ahụ egosi na onwe na onye na nna ịmara onye ọrụ ihe mbifo ije n'afa. Then ọ bụrụ na ekwucha nke wee kọwara ndị mmadụ na uru ọba ị na-akpọpụ chi gị ndị Fulani ya akwụwa na nnọ onye chi. Then mana ọtụtụ a wee kwuo na ihe gbasara reincarnation bụ real. O nwere ajụ ndị mmadụ na-ada ajụba ndị mmadụ ji ajụsị kedu ka anyị si enwe na reincarnation. Ọ bụrụ na reincarnation bụ real, kedu ihe mmadụ bụ ka ịkpata na mmadụ ara abụ ihe ọ bụ mgbe ochie ụwa mbụ ya. Wee kọwaa na mmadụ nwere oge ihe na-abụghị comprise ma the spirit and the physical body, the clock. That clock ahụ ahụ mmadụ, the brain ebe mmadụ na-store amamihe bụ na ahụ ka ọ dị. So ọ bụrụ na mmadụ pass ya on to the beyond, then anụ ahụ ya ahụ ebe ụbụrụ ya dị, ebe store amamihe dị, maka ihe na anụ ahụ ya ahụ dị kere na ala. Then onye anwachi egazi ụwa ọzọ, the spirit they call man, onye ahụ ihe na-reincarnate. Maka na mgbe e lichara anụ ahụ na the spirit will call man nachighi azụ na mmụọ wee chighatawazi azụ ọ bịa azụ ụwa ọzọ o werokwa another form of body ụdị ọ chọrọ iyuz n'ụwa nka.
When they get reincarnate is there as a man or a woman. While in the previous world, how we got the third world, what was it got, or the possible. So, it goes on that incarnation, the real, now, upon a got here to but here, but a professor in the previous world, I'm a man, a professor, Morbo, he got that ever among the among a group. Here, but I know I am a hand down. Now, those memories, na ahụ ya ka ọ dị mana na o nwere mature mmadụ na mature through life experiences onye nwa ihe na-ebi a mark of maturity in our soul, in our spirit. All those things ya na ọ bụ na mmadụ na chiri ya n'ụwa ọzọ bịawazie those only experience ya nwa o nwetalụ na previous life bụ ihe ọ ga-akarị over na the spirit but not the memory. Now life ebe a na-store dị ka like memory card and MP3. Once you remove memory card for MP3, you will never play. Man, we restore the two of them together. So whereby they restore the former flesh and the new body. Where they call. Then on your hemorrhage. Man, here no one special grace sometimes he reveal some part of knowledge how to previous world. Man, here you matter. Na ndị mmadụ nwere ụwa kịta when element of ihe maturity ha mere acquire from the old world na ewu na-ekpọta ụmụazị 10 years ịnene ihe ịfụ na mmadụ n'ime ha nwere different ụmụ onye ya akpa agwa si onye na-akpa agwa ka okenye nwoke onye ya akpa agwa si onye na-akpakwa agwa ka onye dị etu abụọ dị o gosiri na nọ amamihe ahụ mmadụ nwetara na previous life mere ọ na-adịzi n'ụwa kịta ịfụ na amamihe ya dị iche na nke ndị ọzọ. Because in spiritual life, I need a woman on the soul level. When they cannot kindergarten, when they are primary, when they are university, Mahadu. So all never can have me and the man differ in whatever we are doing, differ because of level. So, and because but Chineke ji dịka Chineke kpọrọ ya afọ but not because of present life obidozi eribu uru ọpezi ụwa uru ozie iwu mana because of ihe ọjọọ niile ahụ ọ na-eme no make exhaust all his time to live a good life and become a good person, then the person will face the total damnation. Human spirit. So here na check one reincarnation is real. Reincarnation is real. Whatever that you are facing on this present earth life, you are the cause. Because it's a carryover. Life is all about carryover of your previous earth life. But if you keep on doing good things now, believe in me, you'll be able to pay for your own previous debts. Then you start repeating good things. In a video, they have a WhatsApp number in there. Where you can use your WhatsApp number, where chat them personally, but I will go you. Because of now YouTube channel, like our videos and subscribe so that you can get that update from day to day. Ihe na akuzi basalo uru obala made maka onwe consciousness. Daalụ na ọba ha ji kwesị ịjụ jụọ m daalụ.
ụbọchị taa maala anyị mma i wee kenee m ụnụ